Kendi Anam. Ese China Walogu, Kiss no Mambala. Onyame Music Empire. When you call me see music one by tribute to Ekene Oloye Grigori Efaka. Owa, when you wear Zanam. Come bulu ni wonu. Egu akaja kwali ugu betemasu. Nice kambulo bi esuli kenando kwenu. Oga bwanya ande mo abla nya nenu wa. Ice. Owu bulolo ya joka. Oloye oloye ka ina eloju ya. Adobera go. Owu bulezo emu Ekene Oloye. Wa Grigori anago Grigori. Ya bu Grigori Efaka o. Oloye ka ina eloju ya. Oloye anago mo. Nemo ko simuleze ulegego. Osunlo bodaju loyin nu wa. Wana bo osunlo bodaju loyin nu. Mbele ba o adobena go mo. Oye ma mbo jabule ya adobena go. Endo mele ba kwa debesi ya. Egu neti lo emu ya bu Ekene. Ya bu Ekene Oloye. Obele waje lobodo yibo eboje la tumutego. Kana kolon. Oyobo na gedo kweti ofuma kan kolon obele akiko. Enu webuke o. Enu wenwe mete. Mle boye malo ye lebu ya. Enu wa he. Ine se ndi lo. Eze wundo ege. Aro be na go. Ice. Nyamu ezo emu. Odogu na Indonesia. Indonesia ko je libuti giga o. Wo me wivo ya me Oloye agbata go. Wo me wivo ya me na ndu ya. Obodu je lobodo yibo ma be chutere only onu ya. Wo je lobodo yibo. Wo je we bulike na ata. Onata go Nigeria. Owo je lo bia. Ogba no wike ya bo one accident. Ya bulolo ya ona. Kana kolu. Otumaru se nwura ho na owo. Otoye se nwura ho owo. Oda bi die. Nebo go se bulu. Oda bi die. Egu na etile Ekene. Oloye ezo emawu. Ya bu Ekene Oloye anago dogu ni Indonesia wo. Nebo go se bulu. Okwa nende fast ge wasika ntielu ge ego. Egu waji akwa ge. Egu waji akwa legu betemasu. Oloye anamu. Oloye anagomo. Oloye ka ina eloju ya. Oloye anago. Ice. Onye ma lo ge menu. Onye ma nsi no ge menu. Iwe na agwa ne fasi ya unu je wele ndu. Onye bo na wele ndidi so betu go bia mo. Akala aka ni na buru ofu. Obrokwa ofu. Iwe katale ko ge. Iwe kutel ko ge menu. Ana kolonu akiko. Okwa na boya na chie. Okwa na boya na chie. Wata tasi aho. Moli eze akuya. Deze nu no tasi ga manoli eze akuya. Ibe bu ni ru chukwu ka ga di we be wa bi be. Ibe bi ni be chukwu ka ga di we be. Ekene Oloye. Kambulo bi gi juli kana ndokwe. May also rest in peace. Meleba anagwa you know why. Ice. Ijo. Ice. Atamu kwa wana. You have a tribute. One I got by family members.
ekene Grigori efe aka mana ezokwu onye ọma Grigori efe aka Grigori anwụrụ egbu ọzọ bụla ekene Grigori mbelegba o adobere agụ ka je kere ezi ọhịa mụ Emmanuel nwanne m ga-abụ ịma o wa Grigori efe a onye oge adịle mmanụ ọnwụ na-egbu ọza bụrụ ezi ọhịa emeghe onye anyị na-ekene bụ ịma tọọ mekene gị ịma Grigori efe aka ya bụ ịma tọọ mekene yi ọkwa ndidi ka eji ebi enu onye ebe ya dere akwa igwe niile jere osunu onye ọmọba na-efu Grigori onye ọma nwefe aka unumekene go ọnwụ gburu ekene nwanne gị anyị na-ele oju ya n'ụwa eke ọ nọ n'eyi ma ekene eyi ọ gwara maka ọnwụ gburu nwanne gị anyị chedu ezi ọhịa mụ Grigori onye ọma nwefe aka ọnwụ gburu nwanne gị egwu ihe ebe elu ga na-esila ọrụ ya bụ ekene olu ya n'akọ anụ ọma oge ebe a na-amụ onumekele gị n'ụwa onumekele gị chedu ezi ọhịa mụ nwa Grigori efe aka onye ọma oge ebe onumekele gị bigo dela agwa ife emelo ya dị chie mma igwe niile jere ụzọ kedu maka Nnamdi Grigori efe aka eke iwe nwanne ekele gị nwachimere eze odogwu mmelegba onumekele gị Nnamdi nwanne m Nnamdi ezi ọhịa ma Ugochimere eze kwadebezi agha ọnwụ elu mma ndị ma oke osimiri eze egwu ọ gwara ya ma eze egwu empire eze echi na agbara ọgụ ndị ma oke ose bụrụ ọgbaka Igbo mụ nọ n'ọgba egwu ọgbaka Igbo na-eti egwu ọ gwara na ọgbaka Igbo nọ n'ọgba egwu leba ihe mme mmanwụ adebere agụ mọdụ ezi ọhịa mụ mọdụ nwanne m nwa Grigori efe aka mmerịgba onumekele gị adọbere agụ Ugochimere eze ichocho ya bụ akụ nwanne Gideon mekele gị anyị kenezie ndị ọgwụ ekene Grigori efe aka ya bụ ndị fans ya fresh members kedu maka Chukwuemeka lọya ilegbure m Kaki Don na mmụ Igbo Anam live in Jakarta, Indonesia ya bụ ezi ọhịa ma Ugochimere eze na ya bụ Chukwuemeka nwa lọya ilegbure m ịbụ Kaki Don Uchimere eze izocho ya nwa mmụ Igbo nwanne m adọbere agụ odogwu na Jakarta anụ ahụ mmelegba egwu anyị ahụ oloya ezi ọhịa unu ka anyị na-ele oju anyị ahụ ọnwụ gburu olo ya azụ aka mmelegba anyị na-ele oju ya oloya na-agọ mmụọ oloya na-agọ mmụọ oloya na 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 mmụọ ice oloya na-agọ mmụọ kedu maka
Ekwalo aka Adiko Star Isi Odogwu na mmiri egwu na mmiri obodo eze live in Jakarta, Indonesia. Landlord dey bukwa na mmiri obodo eze. Nice. Shadi ezo eme. Ya bụ shado eme. Onume gere gi Adiko. Ugo Shimele eze Adiko. Shadi ezo eme. Onume gere gi. Stasi shugozi. Adabana go. Oye welo bo wego ana achuru wagidi. Nenu shiade Ugo Shimele eze ijojo ya. Onume gere gi shiade nisu. Adiko we bi gonge Stasi one level. Ugo Shimele eze onye obodo eze kwadebezi ya. Onwu buleke lolo ya. Olo ya ka ina elo ya. Chiado Bleba Onume gere Stasi big. Kirumaka Nnamdi Emma Anazo aka the governor Odogwu na Igbo Anam live in Jakarta, Indonesia. Onye ọ ga-adịrị mma Ugo Shimele eze nọ Nnamdi enwe mma ya bụ Emma Anazo the governor Onume kele gị governor ya bụ ezigbo Igbo Anam ọnọma na Jakarta, Indonesia ebe dị achụrụ aka gị ọ ga-adịrị mma gọvanọ Onume kele gị ọnwụ bụrụ olo ya dọka olo ya ka anyị na-ele obi ya olo ya ka anyị na-ele obi ya wesi obodo dị ga-atụ egwu onye muziam na mmụọ olo ya na-agọ mmụọ olo ya na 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 mmụọ ice olo ya na mmụọ when all their life. Kedu maka onye nwụwa ile ọgbadigbo Odogwu na Igbo Anam aka Oliego na Okego live in Malaysia megeregenu ice onye nwụọ ile ọgbadigbo onye nwụọ nwanne ma onye nwụọ n'ọgbani Chukwu nwụwa anyị nọ n'ime o n'ọgbani Chukwu nwụwa anyị nọ n'ime onye nwụwa nwanne ma ile ya bụ ọgbadigbo nne m oge ose bụrụ Onume gere gị ya bụ Oliego na Okego Ugo Shimele eze oche ya mleba olo ya na mmụọ olo ya na-agọ mmụọ ọnwụ bụrụ olo ya dọka ka anyị na-ele obi ya nwanne ka anyị kenekwa Christian Asubike agbata nwa bido aka Ability Yandes onye mmịata obodo Odogwu na Muchegbu live in Jakarta, Indonesia. Ugo Shimele eze Onume kele gị Ugo Shimele eze ongewa ya bụ Chris nwa Asubike agbata engine Igbo bụ ọmaba onye ọ ga-adịrị m Ability ezi nwanne m ahụ Yandes ugozie gị Yandes Igbo ogbuebe n'ụkọ Shimele eze onge ka kenelu ga-alụsa akpolo nono ya na-aba agwụ ka nje kene ugwu oriri nne m oke ose bụrụ alụsị na-egbuli Christian ya bụ Yandes Odogwu onye obodo eze gbalebe egwu eji ahụ ụlọ ya ka anyị na-achọ ya bụ ekene ụlọ ya nago blebahụ gwa ji elu ya adọbere agwụ ihe ọgwụ Kedu maka Okoye Mmadụ Abụchi the popular
God aka Akaji Akwana m Odogwu ebukwa nwanti na Cameroon onye chimele Okoye ezi ọhịa mụ Okoye mmadụ abụchi onu m ekele gị arụbara agwụ onye ọ ga-adịrị mma ọnwa ogbulebe ị ga-ọna ọnwa ebugo olo ya ọna ya bụ eke n'ụlọ ya nago ọnwa ogbulolo ya ọna mmụọ Sumori ya na egwu ije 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 ice wow olo ya na kai kenekwa Okoye Chidera Popular aka Youngest Odogwu na Cameroon Nwachi mere eze ya bụ Okoye Chidera o onu m ekele gị kedu maka edechie ịma na azọ ọnụ Odogwu na migwe anamụ mmiri ego 1 live in New Delhi, India Nwachi mere izoso ya bụ edochie ma ọhịa mụ nwa n'azụ Igbo orimiri ego nwanne m onu m ekere gị orimiri ego kedu maka onye ọcha Peter Jerome aka Sawite Wamoba Agụ live in Jakarta, Indonesia egwu aka anyị akwa ekene olo ya ka anyị na-achọ ọnụ ọnwụ gburu olo ya ajọ kanụ ọnwụ gburu olo ya ajọ ka anyị na-ele oju ya onye ọ ga-adịrị mma urume ekere eke adọbara agụ Christian ezi ọhịa mụ nwa Moses Okoye malebe ekwu urume ekere eke Oji Pablo Wamoba Agụ live in Indonesia Egoria kedu maka Chadinis anagwa ụdọba Alert 2020 aka Ome Ọkachie Odogwu na nwa abụọ nwoke na mmị atụ obere eze live in Jakarta, Indonesia ebe igwe ọkwa nke menụ isi gara aga na-eshi eze mbeleba arụbere agụ ọnwụ gbule ezi ọhịa mụ arụbere agụ olo ya ka anyị na-ele ozu ya Alert 2020 na onye mere ọgọ na analụ ngozi dị ya Alert onu m ekere gị onye mmịata obodo mụ ha na-achụrụ ụwa gidigidi onu m ekene gị Alert 2020 omepụ ọkachie kedu maka Chinemeze Igbanugo Nnebife aka Honorable Mandela otu nwa ị na-agwọ ọra na ihe ọra ọlamme live in New Delhi, India otu nwa na-agwọ ọra niile otu nwa Chinemeze Odogwu olu m ekele gị nwe Igbanugo nwanne m ya bụ nwanne Ebife ọ ga-adịla gị na mma o olu m ekele gị dawuru Chineke arụbere agwụ
Hongu bulolo ya zoka, bulo ya kaine lodia, bulo ya kaina kwanga. Hongu bulolo ya zoka, kaine lodia, bulo ya namo, Bulo ya nakamo, bulo ya namo, bulo ya nakamo, bulo ya namo. Ice, bulo ya nakamo. Chukodia, ane go do ya tight. Kidumaka, eze bilo na meke mba. Amwe wolumu anam aka the righteous Omenjo in India mekenegi Yesu ebuka na agbo eze bilo nwamu na meke mba uru mekeregi Onwu bulolo ya joka eze ya bilo eze bilo nwanne m adabara bụ Nwanne Kemba the righteous Omenjo Kurumekiri Hongu bulolo ya joka ulo ya kaine elofia ekene ulo ya nago mo Weye musa manago wezu buru dike atu egwu Hongu ebugo dike the righteousness Omenjo mekerere Kirumaka obara malfat ofozo Don Ita mekere yinu aka obune chindu one na mwe wolumu kingdom live in Jakarta, Indonesia. Hongu bulolo ya jokanu ulo ya kaine lujia Ezi oyeme obalemu wale base kwadebezie Kudu mekeregi Yibu don hisa Nebo gose volo Onwe loma Yabu Obu de ndo izo choya Wamwe olomu kendo Irumaka Arizona Okechukwu aka Oke Mkpu aka Ugebenaja one na Indonesia Jakarta Weye miato obodo eze Hongu bulolo ya jokanu Ulo ya kaine eloju ya Yabu Arisa Wabu Okechukwu Odu mekeregi Oke Mkpu Ibu Ugebenaja Oganele mma Odugu na Jakarta Indonesia Izosoya Odu mekeregi Oganele mma Ndi welo Abani Ekuji ebionu Ulo ya nago Hongu bulolo ya joka kaine eloju ya Iruma Kikechu LS aka Eco Decoration Mekeregi Oyoro Metisi Live in Jakarta, Indonesia Onwu na-egbu ọza ajọka nnụnụ Onwu na-egbu ọza bụlezi ọhịa molo ya Ya bụ Ikechu Wellesi kwa n'ebe eze Onwu bụlezi ọhịa gị ya bụ olo ya Onwu elo mma Eco Decoration kwa n'ebe eze Onwu bụlolo ya ajọka Olo ya na mmụọ Ekele olo ya na mmụọ Ulo ya kaine eloju ya ulo ya nago Jojo ya Ume ekele unu Ice water Kirumaka Samuel Mwe mman nemeka aka Ife dị mma all known as Nwodogwu Anam na Mmiata obodo eze Samuel onwe ma na meke Ugochimele eze kwadebezie Ebi gị ife dị mma nwanne ife dị mma live gị nna na bụ ife dị mma Anyọma na Jakarta nwanne ọ ga-adịrị mma Ibu Nwodogwu onye Mmiata obodo eze Odu mekere gị Sam dalụ nwanne m
n'oso udense ụdalọ aka Proverbs odogwu na Jakarta Indonesia ma mgbe nwere m eze echi mekere gị olo ya ka anyị na-agwa nụ ya bụ ekene olo ya odogwu ji golden cup akpụ mmanya orube ekere gị ekene olo ya ọkwa ni golden cup oji anwụrụ wee mmanya ụmụgburu olo ya atọ aka nọ ọ na-abụ ozu nwụrụ obodo ajụla oyi nụ isi bụ ka na-eli esi onye ma mgbe ọja abụla ya onye ma mgbe ọja abụla ya ọkwa na agba onye na-achị jenu aka na-agwa nne m oge ozibere ezibere ezigbo kedu maka material Nwadesi aka papa oke nwa na anam nwa bebi na Jakarta Indonesia odogwu nwa bebi na Jakarta Indonesia ọnwụ egbu oke osi egbu ọnwụ egbu oke osi egbu n'ụwa ọnwụ egbu oke osi egbu onye oge adịla ịma mata iri eze ya bụ Nwadesi aka papa oke nwanyị onumekene ekwene gị nụnụ nwa bebi na Jakarta onye ọma n'Indonesia ọnwụ bụrụ olo ya dọka olo ya ka anyị na-ele obi ya olo ya ezo ya mụ ka anyị na-ele obi ya olo ya na mmụọ olo ya na mmụọ olo ya na mmụọ egwu na-eti gane egwu ji bịa ga ndị a nanụ ekenego m ndị ọyị m niile ndị gbala ala oke etiela olo ya egwu ọkwanye mmadụ tụkọtara alụ eji enwekwa olo ya ibe na-agwa unu chaa unu chere okwene ntị mgbọsị mmadụ gwara mmadụ ka ọ na-agwa onwe ihe na-agwa unu ụbọchị mmadụ gwara mmadụ ka ọ na-agwa onwe ihe ka na-agwa unu ọnwụ bụrụ olo ya dịga na ekene olo ya ka mkpụrụ obi gị zuru ike na ndokwa igwe niile eje n'ụzọ isi bụ ka na-elie otu mmadụ si nwụrụ ọnwụ ezinụlọ ọnwụ bụ ọnwụ ọ davidai nne m oge osebele olo ya na mmụọ ije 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 ije